na-agwa m unu na Chief Okafọ onye isi ndị dibịa niile n'obodo Enugu anọgoro nso. Ọ bụkwa ya bụ onye ahụ bụ onye isi ndị ahụ na-achụ ndị adịgboroja, ndị na-asa ndị be anyị isi, ndị na-amụghị ọrụ ma ọ bụ na-amaghị ihe ekwe na-akwụ n'ihe gbasara dibịa, mana ha nọ wee na-asa ndị be anyị isi. Ụfọdụ bụ ime ihe na-ekwesịghị ime, na-eme alụ dị iche iche, si na ha na-eme omenala, maka na omenala dị iche, alụ dị iche. Tata anyị ga na-ekwu ihe gbasara ịgba afa, esi agba afa. Ụfọdụ ejego ebe dị iche iche niile, hapụ a na-ajụ, ụfọdụ chọrọ ịma ihe na-enye ha nsogbu, mana ijegide ofu akụkọ ka ndị ụfọdụ na-akọlọfa. Chief ga na-akọla anyị maka nke a na ụmụ ihe ndị ọzọ. Ịchọ ime ihe ka ị ga-esi wee jụọ ajụjụ jụọ ajụjụ, mata ihe ị ga-eme ma ọ bụ nke na-eme gị, maka na na-eme ya na gboo, mara nke bụ eziokwu. Chief, ekele gị, gee ka ime m ihe na-eme ha na ama ahụ nke na-eme ha, mana ha ejego ebe dị iche iche na na-akọrọ ha onye kọ n'ọbụ, ọ bụghị ụfọdụ si n'ọbụ ọrụ ụmara ha, ha si na ọ bụ ọrụ ụma ha, si na ọ bụ onye ụwa ha, ma ọ bụ na ha na-eje na mmiri, na ha asagidego ahụ na mmiri, ahụ ha na-achọ ịsapụcha na mmiri. Ụfọdụ bụ agbara ọtọ eme ha, fecha ha ajụ niile na ihe niile na ihe, mgbe mara na ewekwa ndị a na-abụ eje n'ebe a na-agba afọ, ewere nnukwute akwụkwọ eke ya akwa odo odo, ewekalụ ya igodo, jiri mkpụsị aka n'aka na-aba na ọ bụrụ gị mere nke, ọ bụrụ nke a ka ọ na-achọ ya, tụgharịa n'isi ụtọ. Ụfọdụ ewere ihe na-abụ apịa aka, omepuo ọnọkọta, o mechie, ọ bụrụ ya mere ihe dị ihe. Mana ama m na mụnwa toro na omenala mara na ewere ihe a na-akpọ mkpụrụ afa, ewere ihe a na-akpọ ujuri na ihe ndị ọzọ. Nke a gbara ọfụ a, o sokwa n'afa. Gịnị mere na ndị ugbu a na ndị mmadụ jee, ọ bụrụ ofu akụkọ ka a na-akọrọ ha, sị ha na mmadụ a ga-ejesa ahụ na mmiri na ọ bụ onye ụwa ha, asị ha na ọ bụ ọrụ ụmara ha, ma ọ bụ na onye echi ha. Ụfọdụ mmegide achịkwa ya na agụ na-eyo ya nsogbu. Biko, ịgba afọ a, kedu ka esi eme ya? Onye chọọ ịchọpụta nke bụ eziokwu, kedu ka ọ ga-esi mara ebe ọ ga-esi wee jee, ka ọ ga-esi wee jee ya? Ndewo, Chizie, ekele gị. Abịa n'ihe gbasara ịgba afa, ọtụtụ ihe eji agba afa kịta karịrị akarị. E nwere ndị na-eji ego ayọrọ, nwee ndị na-eji ma mkpụrụ iyi, nwee ndị na-eji ma kọpụ bụ akpụfuru akpụfu, nwee ndị na-eji ma nke nwana ha na-arụzi na-adị ka akụpe, epidokwa ya aka, isi ajewe n'aka nri ojewe, isi ajewe n'aka ekpe ojewe. Ihe a niile bụ ihe a ji eri mmadụ. Ihe a niile bụ ihe a ji eri mmadụ. Ihe bụ agha, mba agha bụ ugiri. Ujiri, ihe njiri ekwe na ugiri a, ọ nwere ndị na-akpọ ujiri, ọ na-akpọ ugiri, mana ugiri ka anyị ji mara ya, n'ụlọ ndị na-akpọ ugiri. anyị na-akpọkwa ya ujiri. Ya bụ ugiri a, ọ ya bụ agha. Mana mụ aghọta na ihe ọtụtụ ndị mmadụ ji agbara ọsọ na ya bụ na ugiri ahụ na-egbukwa mmadụ. Ọ nweghị mmadụ ga-eji ugiri agba ha gwuo wayo ma ọ maa aghụghọ ma o were eme nke ịhụcha nke si na abụ ya mee nke ime onye ọya anaghị amụrụ aha eri, ọya ga-awụ. Ọtụtụ ihe ndị a mere ụsọm ji agba ọsọ n'ebe ugiri nọ. Ụfọdụ bụkwara na mmụta ugiri a sikwere ike. Eziokwu Chizani, ọ bụrụ na mụnwa na-ekwu okwu ebe a bụ sọsọ ofu dibịa ka m mụrụ ọrụ n'aka ya, mma mụta ugiri, mmụtakwa amụta mma mmadụ n'isi. Mana a mụrụ m ọrụ ihe ahụ dibịa isaa na-agbacha ugiri. Anọchara m ihe ruru ahọ na-abụ na be ha tupu m wesizi ebe a ka o jewezie nke a na-akpọ Niger, wee na ahọ na-abụ n'ọnwa isii. Ndị Niger anaghị eme nke ugiri, ha na-eme nke ndị Hausa ịwọ pawuda, bịa ya aka gwa mmadụ okwu tupu nsikwa ebe a wee na India. Ụfọdụ bụ aja anị. Mana ihe a niile ebe m hụrụ isiokwu niile bụ n'ugiri. Mmadụ isaa na mgbara bọnye mmụ ọrụ na-agba ugiri agbata ọfụma. Onye nke m nọ na
na agri bụ nwanne Chiwụba na agri Chiwụba nke gbara ọkpụkpa eji ihe ndị dibịa satifiketi nke ọzọ mere nwa Nsugbe nke na-ahụ ofu line na ofu famili a nwanne nwoke ka m mụrụ ọrụ n'aka ya a na-akpọ Papa Basiri ọnụ dị mgbe na-atọ dịmandị mkpụkpụ ọcha ọ na-abụ ugiri o yichikwa anya ihe ọnwụ ihe na-eme na mana ọbịa mgbe hụrụ oju echi ndị mmadụ tukwuche ọsị m kratus m bịara mbịa ọsị m na-ene anya ka mmadụ ihe dị oruchi anya chimugide chi ha ọgba ọchị Chinedu na mama ụlọ dị otu a dị otu a na ihe ọnụne nsị nwoke a na-agba ugiri ebe a ka m mechara agha wee bịaza na onye nke ikpeazụ m mụrụ agha na nke ya bọsa bịa mecha agrimenti chi ha ụtụtụ ka m bịara mbịa mgbarụ mmadụ agha na bie ya akụja si m mama abịara mbịa mụrụ ọrụ ka ma abịara mbịa mee majik nwesị ọgara m abịa majik na ma mụgo ọrụ dibịa isii na gwa onye nkesa a na-ekwu ya bụkwa nwanne m nwoke ihe ọzọ na-amarịchiri ndị dibịa niile nọ n'Enugu steeti ihe karịrị 40 to 50 years o biri na-aga abụ na Maria ya bụ ihe na-arụtụgharị ya aka ugbu abụọ n'ogiri dị agha ọ dị mma mana isi na ijichara mụcha ihe a niile o gosizie na ọ maha gị ama maka na ụfọdụ bụ eji asị na ọ mara ha ama na anaghị amụ dibịa na ọ na-ama maka na mụ na gị anọgoro ịkọ ọkpụkwa na ya ndị na nna gị gbara dibịa na ihe anyị na-eme n'isi na agbụrụ unu mana isi na osikwa na agbụrụ ma jekwazie mụọ ya chizi gee ntị ka nkọrọ ofu ihe mere ahụ bụ ndị kịta bụ oke ọchịchọ ndị gboo ahụ bụ papa anyị ha mụrụ ọrụ nna m nwa m bụ iri n'onwe Ajali ka a na-akpọ ya Udezuru Igbo 1 Ofeziagụ o mere dibịa meti ọfụma megide ya ka ruo 170 years tupu ọ nwụọ ọ na-emekwa dibịa ahụ echiche na-ahụkwa dibịa ma ọ na-Anambra n'okwu mba ebe a ka m na-esi atịkpa ya nwere onwe ma n'Enugu steeti na-agwọ ọgwụ papa m mụtara m fọ ihe karịrị ahụ ọgụ ahụ bụ 20 years before now ya nakọrọ m na nna m mụtara ya bụ Udezuru Igbo na ha wagoro ọgwụ mgbe a nara agha nwa jụwazi ya papa kedu onye kụziere Udezuru Igbo ahụ ọgwụ a ọsọ m na papa ya jere mbịa ihe ya bụ mbịa ahụ ịsa achọrọ ya ahụ ya mgbe ọ natara anata ọnwa mgbe eji nata ozugbo ọ natara sị abịa eje ya sị mịa m nje ọnya gwọrọ na unu ga-ahụ ya pati aka n'ukwu akụbeke tibu ebo dara gbidigbidigbidigbidigbidigbi gbajie ukwu akụbeke gbajifie sọsọ aka ọ tụrụ ukwu akụbeke otibu fidma si n'ebe a ndị be anyị sọ n'ụzọ mmụọ ọsọ na ụlọ jikwa ya n'ahụ ya na bụ ọzọ a ga-ekwu ya n'ọnụ ọ bụrụ kịta sị na o ji ebute ike ịghọtagwo so ihe nji na-akụ bụ na ndị gboo anyị nọ na nna ha mụchara ọrụ ebe dị iche iche ihe mmeziri anyị bụ nwanye juru ebe niile kịta onye gbara mkpụrụ mmiri tinye isi ọmara agbụrụ tinye isi nna ya nwụọ ọsị na nna ya na dibịa mara ọmatara niile bụkwa ebe o ji emụta ihe ọ na-eme ụfọdụ anọkwa ka nna ha hazie ya kụzielu ha ebe a soro nna ya jamụta ọ na-eme okorobịa eme ihe dị iche iche na-adịrọ mma ọ nwere ndị m machara na steeti m mechara ihe odo ya dị iche iche ha dịzi dibịa kịta na-enweghị ebe a mụrụ ọrụ o nwere onye Ebonyi steeti megidere ọ na-aka megide ya ruo ndị oshiwe ọgwụ panywa ndị mmadụ na-emezikwa ọgwụ ọ ga-eto kene m nsi akwamụta task force ngo eke kịta ọgwụ onye oriri tokens of ihe ọ ga-eji bụ ọhụrụ ya na polisi nha anya ọ megide ejekwuwe woman ụdị ime were ọgwụ pee ya mamụ ya kọrọ onye Abakaliki bụ akwa nwa apara ọgwụ ọgịcha ọ mee 5 minutes nwaanyị gba daa n'ala Chineke ma kwesịkwara ijide gị maka na ịwụ task force wee hapụ ya mba chizi geti ihe polisi arụrụ ọrụ ime ya ares ọgbakwa na ọtọ onye bụ ọtọ ete polisi adịghị ejide ya ihe ọsụkwa onye ga n'ụzọ polisi vivas na-aga hụ ya ara gba ọtọ ọcha ka ọ na-agbagharị na-agbago na-agbara kpụrụ aja na ya ọgbana ares ọ dị ma chief ka anyị wee na-aga maka nwoke a kịta na okwu okwu ya na polisi kemgbe 3 to 4 years
ọ maka nwaanyị ahụ nyere ihe maka na o je gbana n'ime mana imirikiti ka nọ n'ebe ahụ na-eduhie ndị ụmụaka na-atị ezi ndị mmadụ ụdị ajọ echiche. Ụfọdụ asị na a na-eje ebute ike ka ị bịa bute ike, ụfọdụ eje na ha chọrọ iji obodo oyibo ha eje lesia ihe niile ha nwere bunye dibịa ihe n'ebe a na-ebe. Kedu ka a ga-esi wee mee ya? Maka na ịkọgo ka esi agba afọ abụọ afọ ojuri na ndị ọzọ uwe ka ọ dị. Nke a egosigo na onye na-ege kịta ọ mara ebe ọ na-aga na atụọla ọmala ọtụọla ofe isi ya n'ọfịa. Mana ihe ọzọ m chọrọ ikwu bụ na kedụzi ọya mere na akụkọ m na-anọ ọbụla enwerozi ihe dibịa na-afụzi ugbu a na-abụrụ na nwaanyị mmiri na ọ bụ onye ụwa mmiri ma ọ bụ na kedu ọzọ ha na-ekwukwa chi ụwa ya ihe dị iche iche ka a na-akọ. Enwere ihe ọzọ ha na-akọ na-abụghị n'ụdị ihe ma ọ bụ n'ọlụ ụmala onye ahụ nọ ya mere ihe na-eji agala ya nke ọma ya naghachije emebe ọrụ ọya butere ya. Maka na ama m na dibịa dịka isi kwuo dibịa na-je mee nchọpụta baa n'ọfịa bịa ya na ndị nke ewe ebe a na-ejegezi enwere ka ihe si sie ike n'obodo dịka onye anyị kwuru n'ọpụta lee aka elu ada emezi ụmụ nchọpụta dị iche iche ka ọba ya ga-esi wee gaa n'elu n'ọzi ka ha ga-esi wee bute ike nke onye butezi ike nke ya. Ọ bụrụ na ọ chọgide ihe ọ na-eme ụfọdụ n'ime ha ji waya na-apụ ugbu a otu anụgo na ndị task force na-achọ ibido ọrụ ego ha kpata ka ejizi na-eje ụfọdụ bụ họteelụ ụfọdụ bụzi ihe ọzọ ka ha na-emezi agụlụgụlụgụlụ ọsịgịzi na ya bụ dibịa emegide kịta ọsịgị na ya amụgoro ya ọzọ. Otu a na-ekwu maka ndị dibịa kịta o jebido ụka ụba aka si na ọkwa ụka ka ya na-emezi na ya chegharịgo wee bụ eze ndị dibịa aja afa o mechakwa osi n'azụ na-abịakwute unu. Ihe m na-ajụ ọ bụ ihe a mere na ugbu a na ndị dibịa ada afụzi ụzọ otu esi kwesị ịfụ ụzọ. Chizi eziokwu Chukwu ya gosi eme ya ajọ kịta a na-aza ahụ ụzọ. Ihe ji gwa ya bụ na ọ nwere ọgwụ a na-agwọ a na-akpọ ọsịnabụ. Ọsịnabụ a bụ ọgwụ na-eme ịhụ ọhụ a na-emere ndị ụka maka ịhụ ọhụ. Mana ndị dibịa kịta kama ị ga-amụ ihe etu a si gbuo ogiri mgbe ọ mụchachacha ejighị m ọsịnabụ agba ma a ga-emuchi ya nwa ojiri bịa ya ka mgba ihe ọ dara. Ọ nweghị onye bịa mana akọrọ m ihe o ji bịa n'ịbịa ihe ngaji chọrọ ịgba ya idekwa ka o madam ma ọ ga ozugbo ọkụ ịchọ ka mgbara ha ịchọkwa nkata ya kpọọ nkata ma ọ mara ịchọ ka mgbara ha mechie ọrụ isi oke bịa ka ije ya ha emega ahụ 2000 na ozi anya ma agbatazikwa agwa ọzọ amaghị bịa. Ọ dịkwa ntiri awọrọ ọhụ n'anya na ịbụ o nweghị ebe na-enwere ike ịgba ha mana ụlọ ahụ bụ na old park m ga-agba ha mgbe eji anụ ụlọ ụka m ga-agba ha mkpụrụ ebia wetebụrụ ya ebe a m ga-agba ha. Ọ dịbe na ahụ dị n'ọbara amụrụ m ya nweta ọfụma nna m na-ewu na-awụ awọrọ. Ya mere na ụfọdụ ada afụzi ụzọ ụfọdụ anaghị afụ ụzọ gwara ego mvute ka anya dị ihe ji ha. Dịka ndị otu ndị dibịa ka ezi ihe a ga-emezi ugbu a ka baa ịma na ịnwụkacha ihe niile bụ ọgwụ agwụla agwụ. Kedu ka a ga-esi gwọzie ọgwụ ka ihe ọma were onye were aka ọlụ chọọ ịjụ ese ihe ọ ga-eme ọbịa jụọ ese ihe a na-aga nke ọma na-eme nchọpụta dịka ma ndị dị iche iche ihe ọlụ dị nka dị iche iche ekwesịrị ime ya. Mana afọ m na ụfọdụ ndị be anyị ụfọdụ maka ka ha si bido ka ọgbara ọfụ ji chọrọ ihe ikukwara ego mbute onye gwara na akara aka ya bụkwa ya jiri nwayọ jee mụta ọrụ mee ihe dị otu a ọ na-asị gị na nke a ga-egbu ya oge. Ụfọdụ chọzi ka ọ na-abịa emeli ya maka na akụkọ ha na-anụ bụ na ewe ka a ga-esi mere mmadụ ọ banye n'ụlọ ị ga-eju ebe niile. Ọ bụ eziokwu? Chineogo na-ada n'elu si a na-asị ọ bụrụ na ị na-otu nzuzo ọ nwere otu ụzọ ya ga-aba amecha gwa ya ọ bụ palitin enyeghị 100 million ma na-enye 50 million ihe asịkwa ya ma eme anya nke a dị iche. Mụnwa na onwe m na-ada awụghị otu ọbụla m nọ nke a mụrụ m ọgwụ mụta ọgwụ ọfụma a na-akwado na-etinye aka n'ihe gbasara elitin bụ ji ihe ga-emetụta ọbara mmadụ. Ọ dị na nsọ m ihe jiri ekwu ya bụ na ndị anwa na-eje apata ike ha achọghị nwa ndidi
mụọ ọrụ ha firi na taịm na-agaghị na ego bụ ihe ọkwụkwọ na asịsị kịta na ego bụ gbanazi na ụmụaka na eruzute 20 years ọnwa ego na ọkagwu ama na bụ ọma mara tata ga-eshide elu dakwute ya daa mana ndị gboo ihe ndị gboo na-agba ma ndị gboo na-agba ogologo ndụ agha ogologo ndị maka na ama na onye dị ndụ ga-akpata akụ ọzọkwa ọnwa ego na-abịa asị ha jere ebe a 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 asị ya onye ụwa nri ya mechaa ihe ọnwa ụwa ya parị ya eje n'ụlọ mmụọ onye akwụ eme were mmiri dịba ya n'ihu ji mere nso mba nso bifas ka ihe ahụ emere ebe anyị nọ ije ka o obi n'anya se ekwe sens njụ ya papa gị ọ nọkwa ndị ma masị na mama nọ ndị mama gị dọkịta sị na agụrụ agụ ya ije gote ka m wezi m ije gote nri na họtel tiche ma anụ kama ị ga-akpọta mama gị ịpara eje n'ụlọ mmọnwụ ire paa ị na-ata azụchi mmanya isi nke bụrụ nri sha na irigwo nri shapụ mama ya ga-adị hapụ ya bịa ụlọ ọchịm mba isi anyị ga-egosi m dịba ngwa anyị a ga-eme pres nwe fon tiwe nwaanyị bi na-egbe ọsọ si mba na nwanne ya nwoke na ya chọrọ ka asị na ọnya gbara ama so n'otu amụrụ ọgwụ ahụ ha na-eme ụdị ọbụla ụfọdụ isi iwu ọ na-eme ụdị ọbụla gekwa m ntị eziokwu eziokwu dibịa iji igbo anyị na-ekwu okwu ya were na-arụ ọrụ ọ bụ ofesi ọ bụ iwu mgbazi anyị na ndị polisi mara ma n'ụtọ ka ha si emezi ụfọdụ anyị ọrụ mmadụ ọmesi ha si ndị polisi nwere ya jizi ihe anyị ji zọpụ ọ na-agbasasị m anya isi ọ gịnịsị bụ nke ọ dị mma chief otu ọ dị ugbu a ndị ọrụ ị ka na-akụzi enwere ike ịkụziri mmadụ ozugbo mmadụ ihe nọ n'obodo agrimenti na-emebeghị izu ụka n'ịbụ kịta ndị ọzọ na-akpọkwa m ha ga-abịa and ha ahụgokwu ihe bụ eziokwu o nwere nwaanyị bịa m ha kpachara nkata nwaasị mba ya agbagide m agbagide kpọọ nwaanyị ọzọ m ise na ihe ji bụ ọgwụ ị na-eme ọgwụ amaghị ije mewe ọgwụ kedu m si weta ya nwaanyị kiriwe m sibu kedu onye gwara m isi ama ogiri a na-achị gbara m nwaanyị akọwara m kọgide m ije nwa kọgide mkpọghaza m isi ama kpọ ekere onye agbụ ụmụ niile nwere na ga-adị ọgụ ji ya ọ sị maka gị isi ama na-agbanye ọ dị mma chief ewezi ka kedu ka esi eweta ekwentị ha ma na ị nọ n'obodo Enugu ebe a ebe na Enugu akara ekwentị gị maka ndị ga-achọ ịjụ ajụjụ ndewo ebe m na ebe a na-akpọ ugbo odogwu Transekulu Enugu mana ihe na-emekwa mepe ọ gwara aha ewetakwara gara aga a sọ na abụsị oyibo ka dị mma maka mgbe ọrụ fesi na mmadụ ka oruo taa maka na amabụ na ebe ahụ fesis enwere fesis wee ugbo odogwu fesis dị iche ka ego ụlọ fesa abịaza ihe zaa fesi kama a ga-asị nwe ugbo odogwu maọbụ na ụnụ na-agba n'okwute anyị na-agba n'okwute ma ọ na-abụghị fesi ọ dịkwu mma ihe a chọrọ aga m n'ihu ogbo odogwu aka mma akara ekwentị eji enweta n'ụlọ 080 56 78 12 41 080 56 78 12 41 070 35 38 39 80 070 35 38 39 80 nke WhatsApp 080 86 26 52 30 080 86 26 52 30 ya bụ WhatsApp ọ dị mma ọ na-anụgo na ewegezi ka o si mee ọ na-akpọba ya anyị bịaghachite azụ chief ka n'ebe a enwere m ike nara okwu mmadụ ole na ole na oge ahụ mie na akara ekwentị m ga-eji wee kpọọ ajụjụ chief Okafọ bụ onye isi ndị dibịa niile n'obodo Enugu ọ bụkwa ya bụ onye isi ndị dibịa ya bụ ndị task force ndị dibịa niile n'ala Igbo abụ m Chizan ka m bịanụ